Igbo bụ Igbo, ndewonu, ya dịrị onye mma dịkwara ibe ya mma. Abụ m Odoziakụ Ngozi Ọnụkawa. Ana m akụzi na Mahadum Steeti Abịa nke dị n'Uturu, Naịjirịa. Ana m eleba anya n'isiokwu ọgbakọ ụwa ndị Igbo nke afọ a, nke na-akwu gbasara ntụtegharị ọmụmụ asụsụ Igbo bido n'afọ 2020 ma gawa n'iru, bụ nke m kwenyere na ọ bụ oke na ọrụ dịịrị onye ọbụla bụ nwaafọ Igbo, ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ije. Na ihe nchọcha a, ekewere ya n'ụzọ dị iche iche. Nke mbụ bụ okwu mmalite, ọzọ abụrụ nyochagharị agụmagụ, abịa lebazi anya na isiokwu ihe mere asụsụ Igbo ji bụrụ ihe na-ala azụ taa, nakwa ihe a ga-eme iji wee kwalite ya. Na mbụ, asụsụ bụ isi njedebe ihe niile. Ọ bụ ya bụ mmalite ihe, ọ bụkwa ya bụ njedebe ihe niile. Asụsụ bụ ụzọ mmadụ na ibe ya si enwe mmekọrịta. Ọ bụkwa na Chukwu kere ụwa nyere agbụrụ ọbụla asụsụ ya. Asụsụ bụ njirimara agbụrụ ọbụla, nke pụtara na agbụrụ ọbụla lụpụrụ asụsụ ya mara na o jila aka ya wee kepụọ onwe ya n'ụwa. O nweghị asụsụ ka ibe ya mma, o nweghị asụsụ zuru oke, dịka ndị ụfọdụ na-eche na asụsụ ụfọdụ nwere ndị ka nke ibe ha mma. Ihe anyị maara bụ na ihe onye kpọrọ nkịta ya ka ọ ga-aza. Na asụsụ na-ebute ọganiru, asụsụ na-eme ka adị n'otu. Ya hụ, ndị Igbo, asụsụ anyị bụ Chi nyere anyị ya, anyị ekwesịghị iji ya wee egwu egwu. Ọ na-eleba anya na ntụgharị agụmagụ, ụfọdụ ụmụafọ Igbo edele gbasara asụsụ Igbo na ọganihu ya. Maduka 2007, Nwadike 2017, na Anụkam 2018 elebela anya n'ihe gbasara otu a ga-esi wee mee ka asụsụ Igbo a wee na-aga n'iru. Na ọtụtụ ndị enyela aka ịkwalite asụsụ a, ma ndị ọcha, ndị bụ ụzọ nyere anyị aka ka a na-ede asụsụ ede. Ha onwe ha nwekwara mmasị n'ebe asụsụ Igbo dị, mana anyị nwa bụ ndị Igbo, gịnị ka anyị na-eme? Kedu otu anyị si eme ka asụsụ a na-abụ onye mkpa? Ọtụtụ ndị nwere ntụnye n'ihe gbasara asụsụ Igbo taa. Ndị nne na nna, ndị nkụzi, ndị gọọmenti, ụlọ akwụkwọ dị iche iche, ndị eze, na onye ọbụla bụ nwaafọ Igbo nwere otu ụzọ maọbụ nke ọzọ anyị si eme ka asụsụ a na-abụ ọnụ mkpa. N'ebe nne na nna dị, nne na nna mụọ nwa, a na-asị na a na-esi n'ụlọ mara mma ma pụwa ama. Nwatakịrị ọbụla mụrụ n'ezinụlọ, ihe mbụ kwesịrị ime bụ ịkụziri ya asụsụ nne jiri mụọ ya, bụ asụsụ Igbo. Tupu ya agawa ụlọ akwụkwọ, ewekụziwere asụsụ Bekee na asụsụ ndị ọzọ. Ọtụtụ nne na nna enweghị mmasị ịkụziri ụmụ ha asụsụ Igbo. Ha na-ebido mgbe ha mụrụ nwa sụwara ha Bekee. Ha chere na asụsụ Bekee nọ ya bụ ọkachamara. Ọ bụrụ na nwatakịrị na-asụ asụsụ Bekee na ọma ihe niile, mana nke ahụ abụghị eziokwu. Ya, nne na nna na-asụrụ ụmụ ha asụsụ Bekee na asụsụ ndị ọzọ, ma were asụsụ Igbo dowe ya n'azụ. Abịa n'ebe ndị nkụzi nọ, ụfọdụ ndị nkụzi na-ahụta asụsụ Igbo dịka asụsụ a na-ekwesịghị iji wee na-eme mmekọrịta na-eziri ozi n'ụlọ akwụkwọ, nke na nwatakịrị sụọ asụsụ Igbo anaghị aha, mana ọ sụọ asụsụ Bekee akọrọ ya aka. Ụmụ Igbo, ihe dị otu ọ dị mma? Kedụkwanụ maka ụlọ akwụkwọ ụfọdụ ebe ndị mmadụ nwe
ha achọghị ka a na-amụ asụsụ Igbo ebe ahụ. Kedu ka ọ ga-esi daba na anyị nọ n'ala Igbo na-aza ndị Igbo bụrụ agbụrụ Igbo mana asụsụ anyị abụrụ nke a na-eleda anya? Anyị bịa n'ebe ndị gọọmenti nọ, ndị gọọmenti anaghị atụnyecha oke ruru ha. Enwere ọtụtụ akụrụngwa dị iche iche ekwesịrị iji wee na-amụ asụsụ, mana ịbịa ndị gọọmenti anaghị enye ihe ndị a n'ụlọ akwụkwọ dị iche iche. Anyị maara na mgbe anyị nwere nsogbu gbasara spelk, anyị maara na gọọmenti batara mgbe anyị na-ekwu okwu gbasara ọtọgrafi a ga na-eji ede asụsụ Igbo. Gọọmenti bịara hiwe otu ọnwụ kọmitii nke mere ka ha tụpụta ọtọgrafi nke kacha mma iji wee na-akụzi asụsụ Igbo, nke bụkwanụ nke etinye n'ọrụ o wee na-aga nke ọma. Ya na gọọmenti ahụ ọ bụghị gọọmenti ndị e nwere n'ala Igbo taa ka ha mee ihe ha kwesịrị ime ka asụsụ Igbo ghara ịnwụkwanụ. Ọtụtụ mgbe gọọmenti kwesịrị inye ụmụ akwụkwọ ihe dị iche iche ekwesịrị na-akụziri eji kụziri ha ihe, ma ha anaghị eme nke a. Anyị bịa n'ebe ndị eze dị, o nweghị onye eze nọ n'ala Igbo a ga-asị na o si n'obodo ọzọ. Ndị eze niile n'ala Igbo taa bụ ndị Igbo, mana mgbe a na-eme nzukọ, kedu ihe eji wee na-eme nzukọ? Asụsụ Bekee. Kedụkwanụ otu ha si bụrụ ndị na-echekwa omenala Igbo, ebe ọ bụ na omenala nwa ha na-echekwa anaghị eji asụsụ Igbo wee na-ezipụta ya? Ọ fọrọ obere ka e were asụsụ Bekee wee na-awa ọjị. Ụfọdụ na-emekwa ya taa. Ya na ihe anyị na-akọwa bụ na anyị bụ ndị Igbo na-enye aka ịdọla asụsụ anyị azụ. Abịa n'ebe ndị ji ego dị, ndị onye mepụrụ onye ọ dịrị, anyị na-enwe ego maka ihe ndị ọzọ. Anyị na-enwe ego iji wee rụọ mee ihe niile dị iche iche, mana anyị na-enwe ego iji nye aka ịkwalite ọmụmụ asụsụ Igbo. Anyị na-asị na ọnọdụ dị otu a adịghị mma, na ọ bụrụ na anyị gba nkịtị na asụsụ anyị ga-abụ ihe a ga-echefu kpamkpam. Agbụrụ anyị abụrụkwa ebe ndị a ga-asị kedụkwa n'ebe ndị a si. Ọ ga-adịrị mma ma ọ dị otu a. Anyị na-ajụzi gịnị ka anyị ga-eme ka asụsụ Igbo a bụrụ asụsụ a ga-akwalite, ka ọmụmụ ya wee dị mma, ka o wee dị n'ogugo ndị asụsụ ndị ọzọ dị. Anyị abịaghachikwa n'ebe nne na nna nọ. Ọ dị mkpa na nne na nna ọbụla ngwa ngwa mụrụ nwa, na-agbanyeghị ebe a nọ mụọ nwa ahụ, maọbụ n'obodo oyibo, maọbụ n'ala Igbo, maọbụ n'akụkụ Naijiria ọbụla, maọbụ akụkụ ọbụla ebe ụwa sọtụrụ, ka nne na nna biko were asụsụ Igbo malitere nwa ha, mụọra nwa ha ịsụ asụsụ, ka ha kụziere nwa ha ABCD dịka ha si akụzi asụsụ Bekee na mkpụrụ edemede nke ya bụ ABCD. Nwatakịrị kwesịrị ibu ụzọ mụta ABCD Igbo tupu mụwazie ABCD nke Bekee. Nwatakịrị bụ ụzọ mụọ asụsụ Igbo, ọ bụ ntọala nye nwatakịrị ahụ. Atọọla ntọala ya, o nwere n'ebe o nwere mgbakwasị ụkwụ, ihe ụfọdụ ya mara ihe a na-akpụ ya n'asụsụ nke ya, tupu ya abịazie mụnwazie etu esi akpụ ya n'asụsụ ndị ọzọ. Anyị asịghị na onye ọzọ mmadụ agaghị amụta asụsụ abụọ maọbụ atọ maọbụ karịa. Ọ bụghị anyị na-ekwu. Ihe anyị na-ekwu bụ na ka nwatakịrị ọbụla bụ ụzọ mụta asụsụ nne jiri mụọ ya bụ asụsụ Igbo. Ọ gbadozi ụkwụ ebe ahụ, ya mụwazi asụsụ ndị ọzọ. Ndị nne na nna kwụsị isi na a ga-etinye nwa ha n'ụlọ akwụkwọ ebe a na-anaghị asụ Igbo. Biko, ọ bụghị ihe ọma mere anyị. Anyị bụ ndị ole? Ndị Igbo, agbụrụ Igbo. Ị ga-anọ n'ala Igbo gị na-aza onye Awụsa, onye Yoruba, onye Bekee. Nwekwana ihe anyị ga-eme agbụrụ ndị anabata anyị si na anyị bụ ndị nke ha kpọmkwem. Ya na ka ndị nne na jisi ike kwalite ị na-akụzi ụmụazị Igbo. Ana m ekele ndị nne na ụfọdụ ndị n'obodo oyibo ndị na-asụrụ ụmụ ha Igbo. Anyị na-ahụ na-agụrụ egwu, na-eme ihe niile, na-egosi ha na ha bụ ndị Igbo, na-eme efe ha na-eyi, ma nri ha na-eri, ihe na-gbasara omenala anyị ha na-emere. Ha sị na ha gaa n'iru, na ọ ga-adịrị ha mma. N'ebe ndị nkụzi nọ, biko ndị nkụzi ibe m, ka anyị kwụsị ị na-eji asụsụ Bekee na-akụzi asụsụ Igbo. Ọ na-adọla asụsụ Igbo azụ.
ka anyị kụziere ụmụaka a ka esi asụ asụsụ Igbo. Ha gbadozi ụkwụ ebe a ha na-asụsụ asụsụ ndị nke ọzọ, ka anyị mekwa ka ha ghọta na asụsụ ọbụla zuru ezu, nke na-ezughị na-agbachiri a na-enwe ohere ịgbazite mkpụrụ okwu n'asụsụ ndị ọzọ. Ibe n'asụsụ Bekee ị nwere ọtụtụ mkpụrụ okwu agbazitere n'asụsụ ndị Grik na German na Latin na French. Ya na ịgbazite mkpụrụ okwu site n'asụsụ ndị ọzọ webata n'asụsụ Igbo bụ ihe a nabatara, n'ihi na kwa ụbọchị ka okwu ọhụrụ na-abata. N'ihi ya ọ dị mkpa na anyị ga na-eme dịka ndị ọzọ si na-eme. Ndị gọọmenti biko ga-ewelite rụọ ọrụ dịrị ha, nye akụrụngwa dị iche iche eji akụziri ụmụaka asụsụ, nye ụmụaka ndị nwere mmasị ịmụ asụsụ Igbo ohere ịgụ akwụkwọ n'efu, inye ya ego mkpọnye aka. N'ihi na ọ bụrụ na taa isi na onye ọbụla chọrọ ịmụ asụsụ Igbo ịgụ ya n'ụlọ akwụkwọ mahadum bịa, a ga-enye ohere ịgụ akwụkwọ n'efu, na ọ ga-eme ha ga-enwe mmasị ime nke a. Ya gọọmenti ka ha teta n'ụra ịrụ ọrụ dịrị ha. Anyị bịakwanụ n'ebe ụlọ akwụkwọ ndị nkịtị nwe, biko ọ bụ iduhie nne na nna na ụmụaka isi ha na-aga na-akụziri ha ọmụmụ asụsụ Igbo. Ọ dịghị mma, ọ ihe jọrọ njọ n'ebe ọ dị ukwuu. Biko ka anyị kwụsị n'ọdụdụ ụta. Ụmụnne anyị ndị n'obodo oyibo, biko nyere na anyị aka. Nsogbu anyị nwere bụ na ego adịghị. Anyị na-enwe ọkụ ego iji wee kwalite ọmụmụ asụsụ Igbo. Ọ bụrụ na ha ga-enyere anyị aka, zitere ya ngwa na-azụlite enye aka iguzite ndị nkụzi, ọ ga-enye aka n'ebe ọ dị ukwuu. Ụfọdụ ndị nkụzi a eme akpọfete ha obodo oyibo, ha nọ ebe a na-akụziri ụmụaka asụsụ Igbo. Ọ wụ ọrụ ya ahụ bụ ịchọrọ ha ọrụ dị mkpa ha ga na-arụ. Ya na ihe anyị na-akọwa biko ka onye ọbụla tinye aka, ma okoro ma agbọghọ ma nwoke ma nwaanyị ma nwata ma okenye, ka anyị niile tinye aka ka asụsụ anyị ghara ịnwụkwanụ, ka anyị ghara ịbụ ndị a ga na-eji eme ihe ọchị na agbụrụ ụwa dị iche iche. N'ihi na onye tụfuru asụsụ ya atụfuole njirimara ya. Anyị na-arịọ ka onye ọbụla tinye aka, ka site n'ọgbakọ a ka anyị tụpụta arụ dị iche iche ga-enyere anyị aka ịkwalite ọmụmụ asụsụ Igbo. Ọ bụrụ na anyị tinye nke a n'ọrụ, ọ ga-abụ ihe ncheta anya anyị. Ọbụladị mgbe anyị ga-ahapụ ebe a, anyị amara na ụmụ anyị ndị anyị zụlitere ga-agakwa n'iru ime ka asụsụ anyị a gaa nke ọma. Igbo bụ Igbo. Ekele ka m ji.